ọtụtụ ihe bụ ihe na-ebute ahụ adịghị n'okirikiri anyị maọbụ n'ogbe ebe anyị bi. Ndị Igbo tụrụ ilu sị na ikwu amaghị ibe ezi ya. Ihe ndị a ga-eneba anya n'ụbọchị taa bụ ihe ndị na-ebute nsogbu maọbụ ihe ndị na-ebute ahụ adịghị n'okirikiri anyị dịka anyị si wee dewe ihe ndị ahụ. O nwere ndị bụ na ogbe ebe ha bi, ịbata n'ebe ahụ ị pụghị ikuru mmiri wee ṅụọ. Anyị ga-elebacha anya n'ụmụ ihe ndị a na ihe etu anyị ga-esi wee mee ka ogbe ebe anyị bi maọbụ okirikiri ebe anyị bi, ụlọ ebe anyị bi dị ọcha n'anya. N'ihi na ịnọrọ n'ebe ruru unyi maọbụ n'ebe ekwesịghị ekwesị, ihe ndị a so na-ebute ahụ adịghị. Wee na-anabatazi ụnụ n'ihe mmemme nke anyị na-akpọ ahụike bụ akụ. Maka bụkwa nwanne gị nwaanyị Esther Ugonweje. O nwekwara onye mụ na ya nọ, anyị na-abụ ga-ejikọta aka ọnụ wee wetara ụnụ ihe mmemme nke taa. Kedu ihe bụ isiokwu anyị? Ihe ndị na-ebute ahụ adịghị maọbụ nsogbu n'ime ahụ anyị n'okirikiri ebe anyị bi maọbụ n'ogbe ebe anyị bi. Ihe a bụ ihe anyị chọrọ ileba ya n'ụbọchị taa. Ka nwanne m nwaanyị nke mụ na ya ga-ejikọta aka ọnụ n'ụbọchị taa wee wetara ụnụ ihe mmemme a ka ọ kọwaziere ụnụ onye ọ bụ. Daalụrụ nne. Ọbịa n'ogbe gị. Igbo ndị ọma na-ege anyị ntị, anyị abịagokwa ọzọ n'ụbọchị taata n'oge ahụike bụ gịnị akụ. Aka m bụkwa onye Lọlọ Ugombisi Mmiri Nkaba Arụ chetakwa ofu a n'Igwube Okodo Ụmụoji. Unu tọọ ntị naanị, a sị na afọ onye nwa bụ tọọ ntị. Unu tọọ ntị naanị ọfụma, unu ewee ghọta ife anyị jekọ ime gịnị ịkụzi n'ụbọchị nke taata gbasalụ gịnị ụfọdụ ife na-ebute arụ adịrọ mma, arụ ọnwụnwụ, nsogbu, ọya dị iche iche n'ebe anyị nọ, ọkachasị n'okirikiri ebe anyị nọ, ndị oyibo kpọrọ environment, maọbụ ebe mbio, maọbụ ebe ị na-azụ afịa, maọbụ ebe ị na-ele ife, ma ụfọdụ na-esi nri ebe fa na-eri nri, maọbụ ebe ị na-arụkwu ọrụ oyibo. Maka na o nwere ka ọ ya esi wee dị ọma gịnị o butelu gị ọya. Ya nọdụ naanị tọọ ntị, zaa tọọ ntị nke ụbọchị taata ka ị wee sonyere anyị n'isi mbido telivishọn. Etu o kwesịrị dịka anyị gwagoro na isiokwu anyị n'ụbọchị taa, wee na-asị gị gị onye nọ n'ebe ọbụla ị nọ, ị nọ na mba Naịjirịa, ị nọ na mba ofesi, ebe ọbụla ị nọ wee na-elele anyị, asị ka ọ gazie nke ọma. Ọ bụ na ụmụ ahịa gị ka ị nọ, wee gbanyekwa ihe onyonyo gị wee na-elele anyị. Dịka ị na-elele anyị, Chineke ga na-ebulikwara gị ahịa nke ị na-azụ, ọ ga-adịrị gị mma. Dịka anyị gwara ụnụ na ihe anyị na-eneba anya n'ụbọchị taa bụ ihe na-ebutegasị nsogbu ahụ ọnwụnwụ dịka Lọlọ kwuru, ahụ adịghị n'okirikiri ebe anyị bi maọbụ n'ogbe ebe anyị bi. Ogbe ebe ibi nwere ike ịbụ ebe ị na-aza ya dịka Lọlọ kwuru, nwere ike ịbụ ebe ị na-arụ ọrụ, nwere ike ịbụ na ezinụlọ gị, okirikiri ebe ọbụla anyị nọ wee na-akwado ndụ anyị. Ihe nwere ike iso wee bute ọrịa. Ihe a ka anyị chọrọ ileba anya n'ụbọchị taa. Kedu ihe anyị na-ekwu? Na mbụ, anyị ga-enebagodo anya na nke ndị oyibo na-akpọ environmental pollution, ya bụ ihe na-emebi ikuku anyị na-eme gịnị, anyị na-ekuru ekuru. Nke a ka anyị ga-ebugodo ụzọ wee neba anya, ya bụ isiokwu nke mbụ anyị ga-agbari n'ụbọchị taa. Gịnị bụ environmental pollution? Dịka ndị oyibo si na-asị ya, ihe na-emebi ikuku nke anyị nwa bụ mmadụ na-ekuru. Ọtụtụ ihe na-emebi ikuku n'obodo anyị nọ n'ime ya, ọkachasị nke a na-akpọ jeneretọ. O so n'ihe na-emebi ikuku n'ebe anyị bi. Ọ bụrụ na ị na-anya jeneretọ na igwe na-enye ọkụ, maka na ịma na ọ na-abụ oge ụfọdụ asụọ n'oyibo a Lọlọ a na-akwa aghọtacha ife egwu, na ọ na-aba asụ onye bụ oyibo atụli elu nya gbarie. Biko ndị be anyị na-ege anyị ntị, jeneretọ ọ na-ekwu okwu ya amarọ m ife gị na-akpịa. Igwe a na-enye ọkụ na-ekwu okwu, igwe ọgba tum tum a ọ na-ebute gịnị? Ife anyị si na kedu ife isu n'oyibo? Environmental pollution. Ndị ba nya environmental pollution mmetọ n'okirikiri ebe anyị bi, ọnya bụ environmental pollution. Maka pollution
ụfọdụ isi na ife nwa bụ pollution ụfọdụ eche na ịnyụ arụ ọ bụrụ pollution niile abụrụ ịnyụ arụ bụ nne ehe maka ndị otu m ọ na-abụ ekwuo nna ọ na-amasị m nne ka m kwapụta maka ikwuo maka osi na onye nwa pollute ehe n'ọnụ Igbo maka ịma na ọ dịkwa m akọwasị iche na anyụ arụ ọ bụrụ ya nọọ pollution mmetọ n'okirikiri gịnị ebe ibi na-ebute na ị na-enwe ọya mgbe ọbụla ị na-aya na-atụfịkọ na-ekpokọ na-aghakọ ị na-ekponye ọgwụ n'ọnụ ofu awụ nne gbọọ nne ife anyị na-ekwukwere bụ pollution abụ ọ bụrụ na ịgbanye igwe a na-enye ọkụ o nwere anwụrụ na-esi na ebe exhaust ya na-apụ na-ajụ oji anwụrụ a adọrọ mma o nwere ife ndị oyibo kpọrọ ya si na carbon monoxide ọ na-egbukwa mmadụ ihe a na-akpọ anwụrụ aha na-eji oji na-apụ ọ na-aga n'ikuku ọ bụrụ na ị chọbeghị exhaust generator ga ma ọ bụ igwe a na-enye gị ọkụ n'ebe nya bụ anwụrụ ya na-apụ ofuma ịfụ na ọ na-abata n'ime ụlọ be gị ị na-ekurie ọ na-enye nnukwu nsogbu n'ahụ because ọ dị toxic ọ dịrọ mma n'ime ahụ ọ na-eji asachi nyaba anwụrụ na-eji asachi ị na-asị na ọ na-enye nnukwu nsogbu n'arụ chetakwa na ya bụ anwụrụ a na-abata n'ime ụlọ ahụ nwego ezinụlọ ogbugo bunyu afọ anya maka na ya bụ anwụrụ dị oji na-abata ị na-ekuri ya o nwere ike onye ahụ iche nọ ka abịakwa ikugharị azụ ọ bụrụ ka nzokwara o nwere ike ikuchikọta nke ga-aga ada ejiri gbagwu ya onye ọcha nke ga-aga ọnya ka o ji kasị mma na ọ bụrụ na na o nwere ka isi wee dobe nya bụ igwe na-enye ọkụ n'ụlọ gị ịkaba arụ mee ka oghele ebe ahụ anwụrụ si apụta ndị oyibo si na exhaust anwụrụ a dịka anyị na-ekwu o bata n'ime ụlọ ebe ibi okuchikọta ebe niile onye dị asthmatic kurie nsogbu adịgo nya ụkwala ọchịnungo onye ọbụla nwere respiratory problem nya nsogbu na-ekumume gị inwe nsogbu na-ekumume gị enwere ndị ya bụ na-ekume ị na-ana n'elu ọ bụrụ na ị nwere nsogbu n'iku ume ị maa na nke gị agagokwa ikuru ha anya nsogbu ụdị ya mere eji na-asị na ọ na-adị mma ka idebe igwe na-enye ọkụ na be gị n'ebe sara ezigbote mbara ya bụ ọ na-ekupụ ya bụ anwụrụ ikuku a na-ebupụ na-ebute ebe tere aka ọ ya ha a na-abata n'ime ụlọ be gị nke a bụ ihe mmụta nke ị nwere dịka m gwara gị na mbụ sị gị na ikwu amaghị ibezi ya ọzọkwa bụkwa ihe na-ebute mmetọ na ikuku na-aga n'ebe anyị bi bụ gas anyị ji esi nri ọ bụrụ na ije n'ebe a ndị na-ele gas na-ele gas ọ bụrụ na ị na-ezi anya ifu na ụfọdụ na-eme ọkachasị ndị na-eje na nke ndị na-ele na stọọ n'akụkụ ụzọ na-ele gas kama ihe eje na ndị a na-agbanye bụ ndị na-ebute ya ebute ya na gas plant ya filling plant mana ọ bụrụgodu na ije ọ n'ebe a na ijere na nke ndị onweghị onye anyị na-akọtọ ngwaahịa ọ na-ele nke ma nke ọbụla dị mma kama na ihe anyị na-akọwazi ihe anyị na-akụziri gị bụ etu ị ga-esi ihe ị ga-eme ka ị ghara ka ya bụ ahịa ị na-azụ ma ọ bụ ihe ị na-ebutelu gị nsogbu o nwere ihe a na-elegasị n'akụkụ ụzọ a na-elekwa ya ma na stọọ ihe eji emechi imi ịbụrụ na ị na-ele ihe dị etu a kaba arụ na ya bụ ihe na-adị gị n'ebe n'akụkụ ịchọ ịgbalụ ọ bụrụ na onye chọrọ ịgba gaasị bịa iwere ofu inye gị nwe na onwe gị na-agbanyere mmadụ gaasị ahụ iwerekwe tinye n'imi gị kpuchie imi gị ofuma n'ihi na ile ndị a na-ele n'akụkụ stọọ ha bịa gbanye o nwere mgbe ya bụ ha gbanyere ị na-ekpuchizi imi gị ọfụma ikwuchizie imi gị ọfụma ka ebe ị ga-esi wee ku ume ịma na ihe ahụ a na-ekpuchi eji ekpuchi imi nwere oghere esi ebe esi eku ume nke a na-ele n'ahịa nụnụ ka ọ kwe nghọta maka isi na okpuchi imi ọfụma maka okpuchizi imi ọfụma ọnya bụ na mmadụ anwụrụ mba na ịghọtara ebe m na-eje ihe na-ekọwa bụ ihe ahụ eji ekpuchi imi ịkaba arụfụ na ijide kpuchie ya etu o kwesịrị ya bụ ị na-agbanye ya bụ ihe ebe esi ekuru ume dị o nwechara oghere ịma na ndị na-ele n'akụkụ ilo na-eme ha legide o nwere ihe ya bụ ha fapụkwa ya abịa dụọ ya o release nata mgbe o release natara ihe niile nọ n'okirikiri ha na-ekuru ya bụ ihe ọ dịghị mma n'ime ahụ mana ị nwere ike ọ na-abanye
ọ na-anọdụ ọ na-abanye ọ na-anọdụ o nwere mgbe ya bụ ọ nọrụzie o bido wetebe nsogbu n'arụ bọọlụ nwere onye ọzọ nwekwara ihe etinyekwa na-ewepụ nke a ife na-ebute ọya n'okirikiri ebe anyị environmental pollution ahụ ọkachasị mmetọ n'okirikiri ebe anyị bi ya kakwa nkọba ọkwa ofu ọbụrụ ịbụ ọbụ okwu iri ọzọ dịka nwanne ya bụ mmiri ọjọọ na-aga n'ọwa mmiri na ndị oyibo si nọ drainage mmiri gọta n'ọwa mmiri ọjọọ ihe afụ ụfọdụ ndị dịka ebe a alụgasị ụlọ obele ụlọ fadili biri n'ofu ime ụlọ nke saa afele orunia orupụ ọsụ akwa orupụ ọsa nka orupụ n'ime ọwa mmiri a abịaza gba ịkọsịa mmiri ahụ ọbịa mụba anwụ ọmụzie anwụ a ịmazi na ọbịa taa mmadụ kedu ife ọ ya ebido ịba abịanụ onye a na-ekpesa na-asa aka ka onye na-ele anụ na-akụcha aka ịjụ onye ọ na-akụcha aka ọ bụrụ ya o mee gịnị ọ bụrụ gị onwekwa ife ọ ya eme na ọ eme gịnị ịkaba arụ jee mee gịnị dobe okirikiri ebe ibi ọcha mana ndị be anyị tupu anyị agabakwa n'iru anyị ga-eje obele ezumike anyị jee obele ezumike nachiyata azụ anyị eme gịnị anyị wee rọpụtabazialụ wee tụwa anya bụ ọwa mmiri ofuma na ọtụtụ ihe ka dị n'ime ọwa mmiri ya ọ dị ka ịma ọwa bụrụ ya bụ na maka gị bụ onye na-abata kịta ebe ị ka nọ na ya ka bụ na ebe isi mbido telivishọn ebe ife niile na-eme ebe nwee ndị nwee swag nwekwa ndị jọnjọ nwe ndị ma mma maka ọ na-abịa eme asị na lọla na-ekwuka ọ ife ọ ya bụ anyị nwee ndị dị iru ka pusu aghara aja nwee ndị dị mma mana ka ọ ranụ